Igbo mmanụ, Igbo rienu, Igbo nwụọnụ, Igbo zụọnụ. Tata pụtara nkasa pụtara ụgbọ nwanne nwoke bụ Maazị Uche Ijegala bịara tata. Tata bụ ọ fọrọ ofu mbọsị ka anyị banye n'ọnwa Jun, ọnwa nke Jun, ọkara akọrọ afọ. Gụọ bụ onye na-agba mbọ ka inye ụgbọelu onye ụgbọala. Ịchọ ka aka ọrụ gị anyị abanye okwe ọkara ọnwa nke isii. Anyị na-abanyezi ọnwa nke isii na 2024. Ndị Igbo si na eme ngwa ngwa eme gịnị emere ọdachi. Gwa bụ onye nwetara ihe na-eme ka onye ọzọ ya enweta na agbakwa mbọ ka ịgba mbọ ka iwepụ aka maka na ọrụ ahụ nọ n'ụwa mere gịnị ekeri eke. Biko ụmụnne m na-ege m ntị, Maazị Uche Ijegala na-asị na ndị Igbo ya adị. Ndị na-agba mbọ ka ihe Igbo na-aga ọfụma ga-adị. Ndị na-agba mbọ ka ụmụaka anyị na-amụta asụsụ Igbo ha ya adị. Ndị na-agba mbọ na-afụ na ụmụaka na-enweta ihe ha ga-eri ha ga-adị. Ndị na-agba mbọ na-afụ na Naịjirịa ya adị mma ọ ya adị ha ga-adị dịsie ike. Ndị na-agba mbọ na-afụ na ihe na-aga were were na obodo anyị niile na Naịjirịa niile ọ ya adị. Maka na ụmụ Igbo bụ enyi ụmụ Igbo ha nọ n'isi oche na-eme ihe ka ọ na-aga ka o si aga. Anyị na-ekele ndị niile na-agba mbọ na-afụ na ihe niile a na-eme gbasara ndị Igbo n'ụwa dum aga ọfụma. Anyị na-anyekwa Olisa wee sị na ụmụ Igbo ebe ọ bụla ha tinyere aka ihe ya agara ọfụma. Tata ekpere ka anyị na-ekpere ụmụ Igbo be anyị ihe niile ha na-eme ka ọ na-aga ọfụma. Gụọ nwoke na-agba mbọ ndị nwere ihe ị na-eme Chukwu ga-eme mepere gị ụzọ ka ọ gaa ọfụma. Gụọ nwaanyị na-agba mbọ ma ndị na-achọ admishọn ma ndị na-achọ ọrụ ma ndị na-achọ di ma ndị na-achọ nwa. Anyị na-asị na ihe ndị ha ga-eme ga na-aga ọfụma. Ihe ndị Igbo na-eme na-atinye aka ga na-aga ole n'ihi na Chineke kere anyị ọfụma. Anyị na-asị na Procyon redio and telivishọn anyị na-asị na ihe niile ga na-eme gịnị ga na-aga ọfụma n'ihi na Chukwu tinyere aka tee ya mmanụ n'isi anyị wee gozie anyị ọfụma. Biko anyị ga na-ekpe ekpere ekposi ike n'ihi na ihe siri ike n'obodo Naịjirịa tata mana ka o si na-adị anyị ga na-agba mbọ anyị ga na-eme aga na-agafe ihe niile anyị ga na-eme ga na-aga ọfụma n'ihi na Chukwu agọziela anyị. Anyị na-asị ka Chukwu nọnyere anyị n'ihe dum anyị na-eme site n'ụbọchị tata wee ruo ebighị ebi. Anyị ekene wee kwere ya n'oge eme site n'afọ onye anyị na-efe mbụ Chineke nke nọ n'eluigwe ka ọ gara anyị ọfụma. Igbo rienu, Igbo zụọnụ, Igbo mụọnụ. Onye ga-anụ onye bụ nwanne m nwoke bụ Maazị Uchenna Ijegalụ nke ndị wetara unu program nke a na-akpọ Anyị Bụ Ndị Igbo tata na Procyon redio na telivishọn. Ka o si na-adị ichi nweta anyị n'igwe ntị nweta anyị na 08122807671 nweta anyị na 0904646 ịkpọghara anyị n'igwe ntị anyị na-agbaghị gịrịgịrị. Mechukwu ịnweta anyị na ikuku ihe nweta anyị na www.procyonrtv ikpe ha n'anyị n'igwe a anyị na-abịa. Biko ka ọ dụpụta ọzọ anyị fụ n'ihi na ndị Igbo si na eme ihe ka esi eme ihe eme gịnị oye ihe ekele m nke esi n'ike afọ mbụ Maazị Uchenna Ijegalụ ka ọ dụpụta ọzọ. Ndewo.